ekenekwa m ụmụ aja n'Igbo wee na-asị ka taata mara anyị mma ụbọchị Orie. Asị nke Orie taata bụrụ anyị orie ndụ, orie udo, orie ihe ọma, orie agamniru, orie ihe akụ akụ na ihe enwe enwe, orie udo. Na-asị ka chi anyị mere anyị ọgọ, ezumezu anyị mere anyị ọgọ, ka ndị mmiri na ndị ana mere anyị ọgọ, ka aja ana mere anyị ọgọ, ka ndị ichie mere anyị ọgọ. Ana m asị ka chi anyị gọzie anyị n'otu n'otu, ka ha were ihe nweta wee chaa ndụ anyị mma, bụ ihe akụ akụ na ihe enwe enwe, bụ ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị, udo n'iru udo n'azụ. Onye na-asị ka Orie retara anyị ihe ọma, ewuru anyị ajọ ife, ka Orie retara anyị ndụ, wepụrụ anyị ọnwụ ike. Onye na-asị ka ndụ anyị bụrụ ndụ ga-adị mma, na onye ọbụla na-echere anyị ajọ echiche ga-eji si ya wee buru ya, ka anyị bute ife na ọfọ, ka anyị jee elu obodo n'ara obodo, ka chi anyị na ezumezu anyị gbara anyị ọgụ mmụọ na ọgụ mmadụ, bido taata bụ Orie gaba n'afọ na Nkwọ na Eke n'afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Ndị ọwụ n'ụmụ Igbo, ana m ekene nwoke na-ekene nwaanyị. Taata bụ Orie, onye na-asị unu n'afọ m bụ Umuada Agbaraọma, Ndidi Amaka Agbaraọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa oziọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo, bụrụ onye isi nchụaja na Agbaraọma ọdịnala spiritual temple nke dị n'Enugu steeti. Eji m ohere a wee na-ewetara anyị ozi ọma ọdịnala site n'aka ndị nna nna anyị ha, wee ozi udo, wee ozi ịhụnanya, wee ozi ngọzi. Wee na-asị ihe ọ bụ onye Igbo, ọdịnala Igbo bụ ụzọ ndụ, bụ ụzọ udo. Ọdịnala abụrụ ịgwọ nshi, ọ bụrụ ịgba àjà, ọ bụrụ ịnapụ mmadụ oke ya, ọ bụrụ ịbanye n'ogboni. Ọdịnala bụ ụzọ ndị mbụ na ndị egede na ndị ichie anyị ha ji wee kpere Chukwu okike n'aka ịkwụ ọtọ, were mmụọ ozu nwoke mmụọ ozu nwaanyị. Wee na-asị na ọ ya dịrị anyị na mma. Na-asị na ọ bụ na tata wize gị sonyere anyị, na masị gị nnọọ. Na-asịkwa ndị anyị na ha dị na mbụ na-erikọ, ana m asị jide ka iji. Echefukwana izita m ozi na ma WhatsApp nọmba na 07037311663 ma ọ bụ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ m after this class. Dịka anyị nọkwa na klaasị a, ọ bụ na o nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe ọbụla n'ọdịnala Igbo, ma ọ gbasara ihe m na-eji ikwu okwu maka ya n'abalị a, ị jụọ m, aga m aza gị ya. Dịka m na-aga n'iru na-akụzi, ị na-ajụ m ajụjụ gị, so that ka m nwee ike wee mee gịnị, wee pick the question Zabia after this class. Ihe m bịara ka anyị nebe anya na ya tata bụ, ana m ekene Radio Dogs, ndewo, mgbede ọma, ka tata mara gị mma. Ihe m bịara ka anyị nebe anya na ya bụ ihe gbasara ụmụada, na uru ụmụada na-abaru anyị bụ ndị dị ndụ, na mkpa ọ dị na gị nwa bụ mmadụ ga na-eme gịnị, ga na-echeta ụmụada be nna gị, ụmụada ikwu nne gị, ụmụada obodo gị. So in general terms, onye ka sịrị nke ọ gbasara ụmụada. Ọtụtụ ndị mmadụ agụgụ mmụọ, gụọ n'elu gụọ n'ala, mana ụmụada bụ ihe eji ha, mana ha marọ. And ọ dị hard onye ga-agba afa sị ya jee dozie ụmụada, ya jee kwado ụmụada, ịpụta n'afịa afa, because ọtụtụ ịma na ụmụada bụ the feminine entity. Ọtụtụ mgbe na ọ na-adị ka a na-echefu ha, and that is the reason ha ji enyere many people nsogbu.
Mgbede ọma. Chima Obi Eze Nativity ka tata bụ Orie mara gị mma. So, Umuada mma kọwa ya na in a way that ọ ga-ekwe anyị wee ghọta. Ịma na ndị ịna ya na ebe many people nọ na ndị ha na-consider karị as Umuada wụ first daughters. Asị na Umuada ka ọ bụ. Nwada onye dị ụta. Asịrị na nwada onye dị ụta ịmagbu na first daughter ya. Then abịazie na in a family or in a clan na-enwere Umuada, that clan ebe ha na-anọ apụtakarị bụ mgbe a na-agba nkwụ nwaanyị. Asị na a na-esetụlụ Umuada ma ọ mgbe mmadụ nwụrụ, like in my own place, mmadụ nwụọ, enwere mgbe Umuada ga-abịa na-eme gịnị, na-agụrụ onye ahụ egwu, na-agụchara onye ahụ egwu dị aṅaa wee nọrọ na so Umuada ahụ na-abịa at this point mgbe onye ahụ nwụrụ abụrụzi ndị ada first daughters, ma last daughter, ma ndị otu anyị ndị second daughter. O nwere like in my place, enwere stage ị ga-eru inwe ike wee na-eme gịnị, wee na-eje meeting ma ọgbakọ Umuada ndị dị ndụ. Mana ọ bụrụ ndị dị ndụ ka m bịara ikwu okwu ya, na ndị na-ekwu spirit ndị nwụgoro anwụ. Umuada m bịara ikwu okwu ya tata bụ ndị nwụgoro anwụ, maka ihe nji focus more on ndị nwụgoro anwụ because na spirit abụrụ ihe everybody nwere the grace to communicate or to understand their sign when they come or to read their presence when they are there. So mana onye dị ndụ, imejọ onye dị ndụ nwere ike attitude ọ ga-enye gị ma okwu ọ ga-agwa gị mara na oge bụ onye ahụ si ewere gị iwe. So mana mmụọ bụ mmụọ. Ọtụtụ n'ime anyị na Umuada be nna anyị ma ọ n'ikwu nna anyị abịakwutego anyị bịa nye anyị meseji n'ụdị na ha chọrọ ịhụ anyị, but sometimes we don't understand, sometimes we take it as no. Meanwhile ọ na-emebiri gị ihe. Umuada nwere great role. Umuada na-eke mkpụrụ ọma. If you don't know it, this know it. Umuada na-eke mkpụrụ ọma. Umuada na-enye ọmụmụ. Umuada na-enye di. Umuada na-enye ego. Umuada na-abụ ha jebe ọgụ, ha anaghị ana ọgụ ha jere without victory. Ọnya bụ Umuada. So I will tell you, before ngaba n'iru, mma ekwu one or two experience nwegoro with Umuada. O nwere ihe ndị be anyị, o nwere mmụọ ndị be anyị na-akpọ ada ndiom. Ada ndiom. Ihe awa mmụọ ka ọ bụ. All daughter of the great oracle of our land. So I was in a trance one day. Mgbe ahụ aka ebidochago m ọrụ, mana arụwabere m ndị mmadụ ọrụ like that. That time ebidochago m ọrụ wee jee Anambra State, gbajọọ ọsọ agụ na Anambra. So I was in a trance one day. Mfu a woman, ọ na-eke obuta handbag ya mkpụrụ osisi, ọ na-eke mkpụrụ osisi from that, ba ọ na-ekpopụta ya na-asị na onye nka, na onye nka, na onye. So I walked up to her, si ha nke na-echa ya nne, si ya biko ya nye m. Mgbede ọma iji ya na Nwachukwu ndewo. Nke na-echa si ya biko ya nye m, ya nyetunu m na mkpụrụ ọma ọ na-eji ike ndị mmadụ. Ọ sị m mana si anye m since na-enye ndị ọzọ ihe ma m echetanugo ya. N'ihe a o jiwu maka ndị na-echeta ya, wee jụọ ya kedu onye egwu. Ọ sị m ada ndiom. Immediately ọ gwa m ya the trance occult. Ndị nọ go na trance can understand what I am saying. Trance occult. Wee nataba from Anambra, were my last card nata, gwụrụ mmanya na ihe ndị ọzọ jee chụsịara ya aja. Kwa ya nkwa si ọ bụ na arụsịa ụlọ m, nrụba ọrụ alụsie ya ike, gwa na arụ ụlọ, mee ihe m kwesịrị ime na mma pụtara ya ewu,
maka na the main oracle na-ekwere m ya kwa nkwa, nnukwu nkwa. Ihe ndị a emesigo m, enwego m all those things. I have achieved all those things within some couple of time. But na ka m na-eje efufil nkwa ndị ọzọ m kwere, ma ndị na-egburu efi ma ndị na-egburu ebili, I never thought of that oracle, that spirit. Ọ bịakwa ọzọ wee gwa m sị m ma afụfụ ọ na-ata n'isi m, since I should give her money, ụgwọ nchi ya, m kwụọ ya pụọ. So o wee bụrụ ya, and onye o ji iru ya wee bịa wụrụ ada nna m. Adịkwa m nụ sorry biko na interrupted. So o wee bụrụ ya na ihe nnachi na ịkọwa bụ na a lot of people, ọtụtụ ndị mmadụ na-enwe one-on-one communication with mmụọ mana ha amarọ. They can't even read meanings too. Ozi a na-abịa ezi ha. They cannot read meanings too. Ozi a na-abịa ezi ha. Especially nrọ ma trance. O nwere ọtụtụ ozi ọ ga-abụ ezie gị na nrọ ma through your trance. If you don't understand it, jebekene je jụọ afa ga-agwa gị. So na ụmụada na-agba mmadụ ụchụ. Ọkwa ma ndị nụrụ di na ike na-agodo chi gị, agodo ndị ichie, agodo nka, alụ ọlụ mmiri, agbaga agbada, ị na-akọnsidakwa ụmụada. Onye kpatara ugwu a na-akwanyere ụmụada na-akpata na ịbịa in a family ekwuchasị ada sị gịnị? Ada, kedu ihe i kwuru? And o nwere okwu ya abụ ekwusie na family. I'm talking of physical life now. O nwere okwu ya abụ ekwusie na family. Ada na the family pụtasị na ọya dị otu ahụ. Ọkwa ntị eme spirit ya peace. Before na onye ahụ eme gịnị? Emebe ihe ahụ ada si na amamme. Especially ada ahụ jiri ọfọ wee kwuo na okwu ahụ ama dị otu ahụ esi kwuo ya. If you try to go against the will of ụmụada dị n'ala be nna gị ma n'ikwu nne gị dị na ngwuru ahụ dị n'obodo ahụ will fight you. And the kind of squad that will fight you, you will not see them. Onwe ife ndị anyị na-akpọ ajimak. Dịka mgbe mmadụ bịara, nwaanyị ma nwoke kwuru ụta anụnwa kwuru chita arapa, dijie ya, dọọ ya n'ukwu ụta. Ifụrụ ana mmadụ, ifụrụ ana nwaanyị n'ala Igbo, osi ụta ma akwa kechie ya, ịma na ọ dị ready to fight. Ọ dị ready to take action. Onye a ka ndị ihe a bụ ekuku ụmụada. Umuada, they are always ready to fight. The spiritual ones, they are always ready to fight. A lot of girls are still single because of Umuada. When last did you even bring out kola or Umuada ben nagi? Mo Umadi kunnegi. Ndị nwụrụ na mmegbu. Ọkachasị ndị a nwụrụ na mmegbu. Ndị nwụrụ without achieving their purpose of creation. Bụ onye gị nọgidego wee weta ihe nwere wee kpọkuo ha, wapụrụ ha ọjị nkịtị. Ịmakwa na ụmụada na-emepe ụzọ, ịmakwa na ụmụada na-eke oke, ịma na ụmụada na-anaghị ife n'azụ. Nwaanyị na ị nwere ike ịnụzi, they will not allow you to have a child. Asị gị na o nwere nwaanyị, na o nwere nnukwu nwaanyị nọ na be nna gị na-agba gị mgba, ọ bụrụ ụmụada. Pasta na-asị gị na o nwere nwaanyị nọ na be unu siri na ihe ọma ma mme na ndụ gị, ọ bụrụ ụmụada. Ọ bụrụ ụmụada. So it is good. All these entities, abụrụ ihe mmadụ ga-eme gịnị? Mmadụ ga-abụ ịpụta isi biko rapụkene ya ahụ, rapụkene ya ahụ, rapụkene ya ahụ. O nwere nke a na-arapụ, nwee nke a na-anaghị arapụ. Issue of ụmụada ada arapụ ya. Ọtụtụ obodo amara ozi ebe ha gwuru ụmụada ha, ebe ha na-enye ụmụada obodo ha ihe. Ịmakwa na mgbe gboo n'obodo ọbụla nwere ebe a na-enye ụmụada ihe. Ịmakwa na obodo ọbụla nwere ebe a na-agọ ụmụada ha. Kedu ebe nke gị nọ? What happened to it? If you don't know what happened to it, nọgodo n'anya mkpọpụgodo ha na ha ga-abịa.
wogodoro ọjị. If you want to try this thing that I am saying, wogodoro ọjị sọọsọ ebe ị nọ na hot. Ọ bụgodo na ị n'obodo oyibo, wogodoro sọọsọ hot. Kpọgodo ụmụada gị. I have seen it. I tested it. Ihe ọbụla nna gwa gị is what I have tested. Wogodoro hot n'obodo oyibo ahụ nọ, loketiri na east ebe anyanwụ si abịa ebe ahụ nọ. Kpọke na ụmụada be nna gị, kpọke na ụmụada dị n'ikwu nne gị, kpọke na ụmụada dị n'obodo gị, sị ha biko na ichetara ha taa. Na mmanya ị na-enye ha bụ duto n'ebe ị nọ, na ha mepee ụzọ gị, ka ihe ọma gabarụ gị, ka igbo n'aka nri buta, gbuo n'aka ekpe buta. Na ha bịa bụrụ ụzọ, na ọgụ ụmụ nwaanyị na-eje na ha ada anaghachi azụ. Nna m si na nkata ọbụla nwaanyị kpara anaghị esi mmiri. Na ọgụ ọbụla nwaanyị nọ n'iru, they don't give up. Nwa na-agwa gị ọgụ. That is the reason why gị na nwaanyị nwere ike ibi n'ụlọ ọbụla nchago ka ọ ga-esi wee gbu gị, but you will not know. Maka gịnị? Ọ ga-agba gị nkịtị na-ede gị. Nwaanyị decide ya, ọ decide gị. Onye akpata iji wesị na ụmụ nwaanyị na-eche echiche ka anụmanụ. Na nwaanyị na-eche ihu otu akwa ụmụada dị. If they are back on a journey, they don't stop until they bring victory. Gogodo ụmụada. Ọ bụrụ na ọ bụ ka eji akpasa ndụ gị, gogodo ụmụada gị. Gogodo ha nkwa sị ha bịa soro gị. Nụọrọ gị ọgụ nne na-alụrụ nne. Nụọrọ ha ọgụ nwanne na-anụrụ nwanne. Ọ bụrụ na ị na-anya na bụ unu, mebi na papa gị ma ọ na mama gị nwụrụ unu n'obere nwa, and eji nwa nwaanyị wee bụrụ unu izizi, ma ọ na unu nwegodo nwa nwaanyị n'ime unu, wọchị ya ka o si eme. Wọchị ya ka nwaanyị ahụ dị n'etiti unu si eme. Wọchị ya ka o si eme. Onye ahụ nwere ike amandiri ime gịnị idina our different men to bring food on the table of ụmụ nwanne ya. That is the spirit of ụmụada. They fight. Ha chọhọdụ ma ha ji ọfọ ma ha eji ha ọfọ, but as long as you are their own, they will fight for you. They will lead that battle for you and they will give you victory. Ọ bụrụ na ị nwere nwaada na be nna gị and ị na-agbanye ọkụ n'anya, zere ezelu. Ọ bụrụ na ị nwere ada be nna gị, ma ọ na ị nwere nwanne nwaanyị and ị na-agbanye ọkụ, ma ọ bụ na ị nwere nwaanyị a na-anụbe gị, ị na-agbanye onye ahụ ọkụ n'anya, honest man, onye ahụ marụ right ya. Onye ahụ jekwaje eme ivoke ụmụada be nna ya, ị nwego problem. Ụmụ nwaanyị dị too precious in the sight of the gods and spirits. N'agbanyeghị na ụfọdụ mgbasị na nwaanyị ekwesịghị ịnọ ebe a, nwaanyị ekwesịghị ime ha, nwaanyị ekwesịghị ije ebe a, nwaanyị ama nnọọ ma mmụọ na-akwado, nwaanyị ama nne nka. But gịnị? O nwere steji ihe ga-eru mara na without nwaanyị gị nwa bụ nwoke ma ngafe. Ma nwoke ma nwaanyị, o nwere onye edobere ya in a special way ịgụ ụmụada ma icheta ụmụada. Ọ bụrụ na ị ma the oldest woman na ebe isi na be nna gị, if you don't know how to go to ụmụada, ọ bụrụ na ị ma the oldest woman na ebe isi, anaghị m ekwu nwaanyị anụtara anụta bụ unu, ihe na-ekwu bụ oldest woman na ngwuru gị ma n'obodo gị. Ọ bụgodo na anụpụrụ ya anụpụ, chọrọ ya ji ebe ahụ. Ọ bụrụ na unu enwerozi ebe unu na-agụ ụmụada, ndị mara ebe ị ga-enye ha nne, and ị chọghọ ka dibịa mere gị, mana ọ bụrụ ihe dibịa ga-emere mmadụ, onye ị ga-eme n'aka gị. Ọ bụgodoro na gị n'ime, chọgodo ụmụada, chọgodo the oldest women, woman na bụ unu, be nna gị na your clan ọ n'obodo gị, chọọ ebe ọ nọ, buru ihe jeelu ya, sekpụrụ ala si ya na ịbịa ka onye ya ngozi ụmụada, ka ọ kpọba ha nụ. O were ọnụ were okwu ka ị wee mara na ya na mmụọ so. Ọ sọgoro ya bụ na onye ahụ na-eje ụka, okwugbo okwu ịmara na onye ahụ abụrụ ụmụaka. Ngozi ụmụada na-adị strong. Their blessing and their blessing na-adị strong, and their anger and curse na-adịkwa strong too. Ha na-eke nwa. Like I said before, enwere ọtụtụ ụmụ nwaanyị n'ụdị ha na-amụrụ nwa because of ụmụada. N'i na-afụ nwoke eduru nwunye nwa mmadụ na-abịa je na-akwọ ya ose na-ese ya ibongi in the name of na ọ na-anụ ya, all of a sudden onye ahụ ebido nwewe problem. Ụmụada na-eme ya. Come and settle us. Nwa ya anaghị ekwe.
That is the reason why some ụmụ nwoke na-abụ ha nụọ nwaanyị ma ha chi nwaanyị na-asị that na ha chọrọ ịmụ nwa nwaanyị. No nwoke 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 ka ha chọrọ ịmụ. Ụfọdụ ụmụ nwoke, when I see them saying this, nne their life.